ọ bụrụ na-erute oge Disemba imebe ka mmeri imebe ka senti nwa egbe ọ bụrụ ruo oge Disemba imebe senti nwa egbe ka ndị na-anata ụlọ nwe ike afọ gị n'anya ka abịagabịa lụọ gaghị ozugbo nwanne adị eme ịdị ife afụ na nke ikpeazụ a nwanne a na-ajụgbu tupu erie. Anybody wey no know say time dey go no dey even know na chi na-eji ahịa ụtụtụ naanị nwe obere oge ka ọ na-azụnụ mmadụ ana nwanne. Enwere some people aghọtara n'ọkịta bụ the right time n'ọkịta ka ndị afọ ị na-afa na-asị congratulation n'oge Disemba n'ọkịta ka fa ji agbadi mbọ n'ọkịta ka ha ji akụnya bụ mkpụrụ nke afọ ị na-afọ a na-agọrụ n'oge Disemba nwanne. Enwere some people amalụ na kịta bụ oge ya bụ ndị afọ na-anụ di ha bụ ndị afọ na-eme wedin n'oge Disemba nwanne n'ọkịta ka fa ji eme nya bụ ezi omume afọ na-abụ mmadụ fụ nwanne enwe ike n'onye ahụ n'oge Disemba. Ihe abụ taịm ị ga-eji gosi ezi omume gị ahụ, ihe abụ taịm ị ga-eji bi ndụ ahụ ga-eme mmadụ atrat owolu n'oge bụ oge kwadobe owolu n'oge bụ oge kwuba okwu ịnụ gị ọ na-abụ ruo oge Disemba a na-eme wedin a na-asị gị congratulation a na-congratulate gị. Ihe abụ taịm ị ga-eji binya bụ ezi ndụ, ihe abụ taịm ị ga-eji binya bụ ezi ndụ. Ọ bụrụ taịm ị ga-eji change new way of hookup, ihe a bụrụ taịm ị ga-eji change new way of hookup. Ndị niile ịfụrụ na-awụ ogolo na ngwụcha ahụ nwanne ha emebi ife ego is the time eji arụzi ọrụ nwanne. Ife na-aka ugbu a wụ work o'clock, ife na-aka ugbu a bụ ezi omume o'clock. Gị nwa bụ nwaanyị chọrọ ka asị congratulation this very year, gị nwa bụ nwoke afọ ị chọrọ ka asị congratulation this very year nwanne. By the end of this year niile dịrị congratulation nwanne n'ọrụ ahụ ị na-alụ nwanne, n'afịa ahụ ị na-azụ nwanne. Ihe abụ the time, ihe abụ the time eji agbadi mbọ, ihe abụ the time eji akụ dị mkpụrụ ahụ a na-aghọta at the end of the year nwanne. Ihe abụ the time. Gị nwa bụ nwaanyị afọ ka nọ na-eme hookup mana ịnụ dị egolo gị agụụ ị chọrọ ịba be di, gị nwa bụ nwaanyị ahụ nwere ajọ omume nwanne mana ị chọrọ ịba be di at the end of this year nwanne. Ihe abụ time gị nwa bụ nwaanyị ga-eji menya bụ ezi omume ahụ ga-eme gị advertise nwanne. Ihe abụrụ time of hookup nwanne. Gị nwa bụ nwaanyị chọrọ ịba na mbe nwoke, ihe abụ time nwanne. Ife na-aka ugbu a bụ ezi omume o'clock, ife na-aka ugbu a bụ ọrụ o'clock, ife na-aka ugbu a bụ business o'clock. Iwere this very time mebe ife ọzọ, iwere this time jebiri na YouTube, iwere this very time nwanne wee mebe hookup nwanne. Ọnya bụkwa nwanne na aha niile ga-atụchasịa ị ga nọrụkwa ebe ị na ọnya bụ na aha ga-atụchasịa nwanne. A na-eme ndị ọzọ congratulation mana enwere ike ime gị nwa nwanne. Ọ jọgburu onwe ịnidiri ịghọtara, ịnidiri imepe anya ime mmụọ mana mmalite ahụ nwanne. Mana taịm anyị nọ ugbu a nwanne bụ taịm eji akụ ha ọzọ nne, bụ taịm gị nwa bụ nwaanyị chọrọ ịba be di nọ taịm a ka ị ga-eji menye ezi omume afọ nwanne. Data ezi omume ahụ ya bụ ya tiketi ịba na dat be di nwanne. Ihe abụ the time ị ga-eji wee ọkụ dị mkpụrụ, ihe abụ the time ị ga-eji rụ dị ọrụ, ihe abụ the time ị ga-eji wee ọkụ mkpụrụ ahụ ị ga-eri at the end of the year. This is the time. Ọ taịm a ka ụfọdụ ndị ọgaranya ihe na-anụ maka afa, ụfọdụ ndị ihe na-anụ afafa tata, ụfọdụ ndị ahụ ihe na-achọpụ ịṅomie egomie nwanne. Ndị ahụ ọ na-agụ agụ ka ọgụ bụrụ ha, ndị ahụ ọ na-agụ agụ ka ọgụ na-eme ka a ga-asị nya bụrụzie mọngụ nwa bụ onye dị ntu a nwanne. Ihe abụ taịm ahụ eji akụ dị mkpụrụ n'ebe afọ ị na-arụ ọrụ, n'ebe afọ ị na-azụ afịa nwanne. Meke na ezi omume, gosigodo na ezi omume dị mma, bikọz ezi omume na-akwụta ụgwọ. Ife ọma nwere ụgwọ ọrụ dị mma. Mana mgbe ị nọ na-agbakasị ọnụ agwaghị otu ikwuo iri, agwaghị nke a ya ekwuo ọzọ nwanne. Mgbe ị nọ na-eme ka ime n'iwu ga iwu man, ka ime n'iwu iron lady, ka ikwuo n'ihi ekwute ume ọhụrụ, ka ime n'ihi emeta nwanne. Ma sta nke ọzọ na ị ga-emecha realize enwere ike ọ dụrụ gị late nwanne. Ihe a bụ the time ị ga-eji gosi ezi omume gị ahụ ebe ahụ ị na-azụ afịa, ebe ahụ ị na-arụ ọrụ. This is the time. This is the time so that oluo na ngwụcha ahụ nwanne ezi omume ahụ i merụ at this beginning nwanne ọmịta mkpụrụ ga-efefọ gị, ọmịta mkpụrụ ga-ewetara gị ife dị mma, ọmịta mkpụrụ ga-ewetara gị congratulation. This is the time nwanne. Ife na-aka ugbu a business o'clock, ife na-aka ugbu a work o'clock nwanne. Ife na-aka ugbu a bụ honest o'clock, ife na-aka ugbu a sincerity o'clock, ife na-aka ugbu a trust o'clock, ife na-aka ugbu a obedient o'clock, ife na-aka ugbu a humble o'clock nwanne. Ini diri humble onwe nwa bụ onye ahụ ọ na-agụ agụ ka isosi gị congratulation nwanne. This is the time ị ga-ejikwa mkpụrụ dị mma ị ga-aghọrọ at the end of the year. Ekenekwa m n'ụwa na-asụ unu nke onye chi ya zere nwanne. Tụsara m ozi a, subscribe ọ ya gaziere nwoke gaziere nwaanyị ise.